Biko, onye Igbo ibe m, nwokorobịa ibe m, ọ bụrụ na ihe na-agara gị nke ọma, ihe na-agaziri gị, gaga akwụcha ụgwọ isi nwaanyị, ihe bido na-eshiziri gị ike, nke ihe iri eri na-awụrụ gị mkpa, biko, ọ dị mkpa ka ị gbaa mbọ gaa lee ma ihe rụrụ ma ọ bụ eze nwaanyị ma ọ dibịa ka ị kpọsara n'ụlọ. Biko, ihe m na-asụ bụ Igbo. Ihe m ji na-asụ Igbo wụ na izu ka mma na nne ji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ise. Ihe ọ na-eme onye Igbo gọchaa ọfọ, ya etie ise. Biko, jiri ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ bụrụ na onye Igbo kpeche ekpere, ya etie ise, ọ bụ gịnị bụ ise? Ọ bụ ajụjụ. Biko, ebe m si na-ekwu okwu awa Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya alawala Abịa. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ o. A sị m, ọ gịnị bụ ise? Mkpụrụ ihe ise ahụ onye Igbo na-arịọ n'aka chi kere ya ma ọ gọwa ọfọ. Nke mbụ wụ ndụ, nke abụọ wụ ahụike, nke atọ wụ ụmụ, nke anọ wụ akụ, nke ise wụ ihe enwe enwe. Ọ ya mere onye Igbo kpechie ekpere, ya sị ise. Ihe m ji na-arute okwu a ka ọ dị mkpa dịka onye Igbo ịwụ na ị ga-eji ise kpọrọ ihe karịa amen, maka na okwu Igbo dị nsọ. O nwere ihe omimi dị n'okwu Igbo. Taa bụ Orie, Orie ndị mmiri, Orie ndị ichie. Ọ ga-adịrị Igbo la mma. A sị m na nrọ anyị ga-apụta ihe, nke ọjọọ ya soro ụlọ ihe a. Na mmiri ka anyị nọ, ihe ọma si na mmiri abịa. Ọ dịghị ihe na-adịghị la mmiri, ọ dịghị onye nọ n'ụwa mmiri na-adịghị la ahụ. A sị m na ihe ọma dị na mmiri a ga-eru anyị aka. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ o.